Archdeacon Amobia Archdeacon ma bụrụkwa Vicar St. Peter's Church Amobia Venerable Vincent nke Ndelem ekwugo na nzukọ nsọ Kraist bụ ndị e nyere ikike ka ha ga gbasa ozi ọma nke Kraist n'akụkụ niile nke ụwa na ịkọtara Kraist mkpụrụ obi dịka a na-emerube mmemme oriri Feast of Pentecost. Venerable nke Ndelem mere ka amụta nke a n'oge okwuchukwu iji wee merube ya bụ ụka Pentecost bụ nke isiokwu ya bụ mkpalite nakwa nkwado site na mmụọ nsọ. Onye nta akụkọ anyị na-akọrọ ihe gbasara okpukpe bụ Amaka Chibuzokoye sonyere n'ofe nri ahụ maka ọrụ anyị akụkọ a n'uju. Nsịrị na site na onyinye mmụọ nsọ nke enyere na ụlọ ụka na enyego ndị na-eso ụzọ Kraịst ike ka ha bụrụ ndị amam ma kwụrụkwa n'eziokwu si na mgbe ha na-eme nke a na mmụọ nsọ nke dakwasịrị ha bụ nke ga-eme ka ha ghara ịtụ ụjọ na ihe ọbụla katama na ha ga na-ekwusa aha nsọ Kraịst. Na St. Francis of Assisi Amikwo Ọka, ụkọchukwu bịara ebe ahụ bụ Reverend Father Anthony Igbo Amalụ gwara ndị na-eso ụzọ Kraịst ka ha bụrụ ndị nke na-ebi na mkpụrụ nke mmụọ nsọ ma sikwazịa na oge duru ha ma nye ha echiche ichemi ime ka ha ga-esi wee bụrụ ndị nke ga na-ebi ndụ na ime mmụọ nsọ nke na-abụghị nke anụ arụ. N'otu aka ahụ ka onye Archdeacon Enugu Archdeaconry bụrụkwazi Vicar Emmanuel Church Enugu bụ Venerable Kraist Obodo sịrị na ụbọchị Penticost bụ ụbọchị amụrụ ụlọ ụka ya na onyinye amara nke Chineke na-enye iji wee hụ na a na-ekwusa ozi ọma nke Kraịst ka ọ mịta mkpụrụ ma rue na nsọtụ niile ka a wee chịta mkpụrụ obi wee nye Jehova ma kwusaa ozi ọma na ịdị ụtọ ya ma sikwazịa na ndị ọbụla na-ebi na mmụọ nsọ bụ ndị ọ ga na-eti aka n'obi, ndị ọ ga na-enyekwa ike iji wee gaa njem nke ndụ nke a ma sikwazịa na ebe ọ gbasara na ụlọ ụka na ọ ga-enye ha ikike iji wee chemie ime ma nweta mkpụrụ ndị ahụ nke ha ga-eji wee bie ndụ ma kwusaa aha nsọ Kraịst n'ụlọ ụka niile ebe ha nọ. N'otu aka akwa onye minista nke Graceland Parish bụrụkwazịa Presbytery nke Presbyterian Church Ọka bụ Right Reverend Nwabeze Nwanchọ kwupụtara na Penticost bụ oge Chukwu ji wee nyekwasị ndị ụmụazị ya ike si na ike a bụzi nke eji wee gaa njem wee baa n'ime ime obodo ma kwusaa aha nsọ Kraịst si na ọ na-enye ha ikike ma na-aduzi ha n'ụzọ nke dị mma ha ga-eji wee na-efe Kraịst ofufe. Ọ gara n'iru ma yọọ ndị na-eso ụzọ Kraịst ka ha kwudosi ike ma jide iwu iri nke Chineke aka. Ekpere pụrụ iche bụ ihe ekpegasịrị ma yọọ mmụọ nsọ nke Chineke ka o were ọnọdụ n'ihe iju anya nke dị n'ụwa gbaa gburugburu n'oge ugbu a. Abụ m Amaka Chibuzokoye maka akụkọ ụwa ABS.